Ka play ka onye ọ na fear because this video na say ọgụ onye mma na-eme ihe ka onye ọzọ. Na say onye mma na-eme ife ka onye ọzọ. Onye na-ekwu maka ya wa agụba ọla. Onwe video m fụrụ ọ na-eme na say na ndị onye ọ na-erifere okwu ahụ ama m onye ọ. So let the video ebe a. Afọ m ya na say ọkwa agụba ọla na-eme ihe ka onye ọzọ na-eme ya. Let the video. Prophet, apostle, evangelist, you are fighting against me. You are having a grudges against me. You know that I've helped you. I have been there for you, and you are fighting against me because I went to do my business that God gave me to do. That you have not even blessed me. You have not supported me one day, and you are fighting against me. Apostle Justice Suleiman that has supported me over 5 million naira. It's not against me that I went to do my business. Father Mbaka that has spent up to 12 million for me, even when I came back the other time from Dubai. Even when I was looking for my child, even when my mother lost, even when I lost my mother, 11.5 million Mbaka has spent for me. That is what they call fatherly love. Mbaka loved me so much, and I love him with my life. Likewise, Apostle John Suleiman, Papa J, Prophet Jeremiah, Paul Neche. How many do I call that is close to me, that show me love? Hey, oh, is girl, I swear. Umuna big alebe keloro because afum vida. So now say okwago ball na me fa ko onye ozo. We decided I will analyze it before I sleep. If for a while no. E mama ko onye se eme until something happened. E mama ko onye se eme until something happened. Kengago bola nwere ife ọ na-ekwu na ihe a nele anya anyị ma onye ọ na-agwa anyị ma onye ọ na-atụfuru okwu eziokwu bụ ndụ Chioma, I greet you. Blessed Odi Peter, I greet you. So ihe ọ na-ekwu anyị ma onye ọ na-agwa mana ọ chọghị igbo okwu afa Amagu bola biko akwa ihe Jpac mere ataiso nna una ama na onye ahụ na-ekwu maka ya akariga egwu akịbara mgbe market amara na ofu onye abịara ya ị na-akpọ afara Mbaka help ona gị na nke help and so let them help you ona uzi ga na nke mmadụ ihe unu na-atụrụ anya ka onye ahụ help unu agụbola have been watching you for many years ana me follow kwu gị because anu me sị onye kwu ana esisi cost bụ onye ahụ egwu a na-ekọsị bụ onye a na ị ga mkpụrụ okiri na ya ga-enwe problem nke ichefu na eburo God. You are not God. Last time ikwu na mma gị nwụrụ mana ị na-akọsụ ndị mmadụ ikwesị na mma gị ya nwa nwe egwu ebe nwe pọ otu ahụ. Nobody is God. Ọ Chineke nwe ndụ mmadụ. Chineke bụ onye ọ ya na-ewere ndụ na-ejekwe ndụ. So ana m ekiri ihe a na-asị ọkwa gị nwa ọkụ bọọdụ na-ekwu ụdị okwu a unu niile na-ejezi na nke that very young man ka ya bụ ịkpọba afọ because onwe onye kpara afọ mana ịma onye na-agwa una na-ejezi na nke ya ka onye unu ego ego kun na-agazi ebe ahụ ịchụ ego kun na-agazi ebe ahụ ịchụ ka nna ajụ. Number 1 esiri ịga na nke Akwa jeme business na because of ịga na nke Akwa then onye nke ị na-akpa afa woman of God ị chọghị ịgba ya afa na-asị na ọ na-agwa ndị nke ya ka akparịba gị because na ịga na nke Akwa onye anyị na-ekwu maka onwe time gị onye ahụ ị na-achọrọ ịkpa afa ịma onye ị na-ekwu onwe time gị onye ahụ ọ fụchara ndị ile bịara na direction nyere afọzie gị nwa. Blessed Odi Peter anyị ma na ọ maka ka ọ na-ekwu mana ọ kpọrọ afa mana anyị ma na onye ahụ ka ọ na-ekwu ọ kpọrọ afa mana anyị ma onye ọ na-ekwu maka onye anyị na-ekwu maka ọ ma na-ebịara na direction onye ma millions of people nọ na-achọ ka anwụrụ onwe n'aka ọ ma na-ebịara ịma na eso ekwu ana eme ya nke ana m efolokwe gị I be following you na ihe na-eme na atọ m ụtọ that's why atasi mmadụ na-eji iwe emebi ihe and ife anyị ikwu ama m na banye na irigret wa gị ama m na ife anyị ikwu irigret wa gị emu na-ekele m ama m ihu na-ekele na ekele m deputy Jesus ka ọ gịnị ị na-asị na ị ga-akọsụ onye a ị ga-akọsụ onye lekwe nke gị na nwoke ba na-eme oge ị gakwuru ị ga-emekwere oge amamograma ka ị na-eme ihe a n'oge ga-enwe heart failure na ọ ga-anwụ elie ya nke iwu Chineke agụgbọọla are you God? Oge ịma na ọ pụtara ụwa ka m gwa gị eziokwu ọ bịa na ọnwụ na football ka a na-agba ihe oge wuwu
Ronaldo or Messi. Iya wo biara. Onye owu na face oge no de ka na agba oge ga emeri onye ahụ. Abia na blue app anyị no. Ya number 1 na saga. Amambe nte yo kwa na ye na-ekwu. So na ị gara were opuru cross na asị oge nke a ga-eme oge nọkwa tata na eme na live video. You're not God. Ndụ na ọnwụ Chineke ka ọ dị n'aka. Elecha video ga na asị ka ọ gị na-emekwu dị ya ka ọ gịnị. Ana me follow gị long time ego mgbe ị na-eme ọfụma nọkọtakwa ọ dịka ọ na webuka onye ujekwu na nke ya man of God ka onye unu ego ọ na-enye ezu unu okoro unu bido kọsara ka o si dịrị unu. Why is it like that? Oge ịma na o nwere time mmadụ iburu cross na-asị oge na-ata ka anyị eme cross anyị iji akpagharị ịkpụrụ akpụ iji n'aka nkwe gị ọnụ kịta iheresi m ya nkwe gị ọnụ na iheresi m grama ka unu na-eme oge nwụ n'ọnụ ka ọ na-ekwu nke gị n'ọnụ ka ukwube n'ọnụ ije kpọrọ ebuko kpọọ nwoke mmadụ n'ọrụ onwe ya alaiki m okwu ahụ na ije na nke Akwa ọnwụ na imere vidio na nke Akwa ahụ ịma anọ ebere chiri daalụ ọnwụ na imere vidio mgbe anyị ije na nke Akwa ịmara eziokwu na adị maka ekwo ekwo ọnwụ na imere vidio mgbe anyị ije na Akwa mana mgbe anyị ije na nke mmewọta ịmaza agụgbọọla ọ dị maza agụgbọọla ma ọnwụ na ị gacha na nke Akwa hapụ ime vidio ka nwere eziokwu wọsụ ihe pụtara na Facebook anyị ekwu maka ya ebere chiri daalụ ihe ọ na-apụta na Facebook we must discuss it wọsụ ije na nke dibịa ifucha onye ọhụrụ so onwezi ebe ị ga-eweje ya ga ọ bụ onwekwa esighị eje na nke dibịa ga biznes ma ọ na ọwọsụ imechara ebubata ya na blue app anyị ga-analyze ya so onwe ndị siri na-agwa gị okwu maka na ị ga na nke dibịa ha kwesịrị ịgwa gị ya because enwe for instance na n'otu a na anọghị katọlik ewu oruo echi fara jee na be dibịa na ga were kaadị na mpa ya nwụrụ wejere dibịa ahụ gbaa ya vidio na-agwa ndị ụwa na onweghị ihe o mere ejem na sharan wejere dibịa kaadị papa m ka gwara papa m nwụra ịma na fada ahụ a ga-enyo ya enyo ka ọ ịma na anyị ekwu maka ya ka ọ ịma na anyị ekwu maka ya agụgbọọla ije na aka Akwa jee na nke ndị a jee na nke ịma na ekwesịrị ikwu maka ebe ị gbara na vidio people analyze it. Ndị niile na-eme vidio na like ke ga na-akpọ Chijioke ke nwe gbam TV ife ya na nwunye na-eme na Facebook atasi nwunye tọdoro n'olu ndị mmadụ na-ekwu maka ụfọdụ na-ekwu na ha amaghị ya na-eme why na ụfọdụ na-akọmentị na-asị na ihe a na-eme dị ya mma mana onwe onye vidio arụ ha na-asị onye adelete kwuo na onwe ife ọ na-amụtara aka that is life for you. ịghọtago Njideka daalụ Njideka Rose daalụ bitter truth and the sweet testimony nwanne m daalụ so ihe pụtara na-asị nke a na ekwesịrị na anyị agwa gị okwu because anyị agwa gị afụrụ gị na gị dibịa na anyị ekwu maka ya ịpụtara onwe gị ga-eme biznes wit agba ya na Facebook onwe gị ga-ama maka ya nobody will drag you. Ị na-arụkọ ndị mmadụ ka ha na-akwasịgbe okwu ka ịgwa ndị mmadụ ka ịrụkọ ndị mmadụ na-agwa ije na nke Akwa ga wetere ya gaa mee biznes wit ata agba ya na ya enweghị ga-eme gị ị gbara ya n'anwụ ndị like mụnwa kịta mgbe Akwa na jụọ Akwa masị na ọmụrụ onye m mgbe ọ na-abịa Nnewi mgbe ọ ka obere nwa ọ ka onwebedị mgbe ọ na-abịa na nke ogiri ribe ha na ji jụọ Akwa ga-akpa agwa ma ọ taa gị Akwa kịta ọ na-anụ ihe na-ekwu ma ọ na ala mgbe ogiri na-eme ogiri na-eri ji Akwa na-abịa every year mgbe ọ kapere mpenu ọ bịa mena ya na-ekwe n'aka mana ọ wụzie na aka mena ahụ ịchọ ka vidio ndị mmadụ tere gị ọnụ vidio eti na net na ndị tia na net we must talk about it. Ị na-eje na nke dibịa ka aka rụọ gị aka mana echi afọ gị na nke Ebuka Obi ka ihe ịchọbụ ka ndị mmadụ gwa gị ị na-asị na pastọ evangelist ị na-achọ ịkpa afa na-agwa ndị ụka ya sị takụrụba gị na afọ gị na nke Ebuka Obi na afọ gị na nke Akwa na ije eme biznes sọsọ ebe a ka a na-eme biznes ọsọ ebe a ka biznes dị ka ime ya hapụ itinye n'akwụkwọ nwee ga-eme gị ime ya hapụ itinye n'akwụkwọ nwanne m nwee ife ga-eme gị kịta ịpụọna from nke onye abaịkwa n'oge echi onye bara Ogechi taa kachi ngọm nwee taịm Ogechi usiri adọ n'ihu akwụkwọ a ịghọtago oge ụbadalụ Ogechi dị ka si adọ n'ihu akwụkwọ
Ito abu na saga ya nwere number 1. So putawa side anyị na-eje emere video. Ihe na-akpọ ya costume. Grammar ka ị na-eme. Maka onye na-asị ya nwụọ nke a mee nke ọ nọkwa tata na-eme onwe life. So putawa side ya ị na-eme ọfọ mgbe ije na nke nwoke ba fufuyi. Mgbe ije na nke gagoro mmiri healing water. Ana m efolo ihe niile ị na-eme. Mana ime nke a na-awụ ya takụrụkwa gị. Ọgwa ngwacha gị akịta isi na epụta echi mere video na ị ga-anara m mkpụrụ obi m na ị ga-akụ m kidini iwụrụ ọrụ Chukwu. Mmadụ ekele m za Deputy Jesus onye ndụ na ọnwụ dị n'aka bụ Chineke. Okay Nwachukwu dibịa ahụrụ m ihe i kwuru ịghọtago. So every day unu jecha na nke Ebuka Obi unu na-eche ka onye unu ihe aje Jpac mere onye ọ na-enyezi ya ọgbapụta. Ebuka Obi nwere ego ndị oji ego enyere aka. O nwere less privilege ndị dịgoro ya mgbe ọ ga-enyere aka. Unu bịa unu gbacha egwu unu naba. Onwe na-eche ka m million, you are wasting your time because ego ya nwere ndị ọ na-egere. O nwere ndị ka ọ ka wee dị mkpa na a ga-enye. Unu ekele m za Deputy Jesus. Ọ dị ka ụfọdụ ndị ama ama na for example ka m gwakwa ndị blọga ya okwu. Onwe ndị na-ekele m na ahụ Chukwu ama m ihe unu na-ekele m ị ga-afụ obere nwa na-efolo gị ịma na ọ na-efolo gị o bido blọgin ya na-ese na ndị a na-eme grama ihe na-atọ ụtọ ifu grama ahụ ilechaa ya ifu na ọ dịghị ụtọ kọmentị ya ma pịa na ofu ihe pịa like imeme aga na Facebook gị a na-afụ millions of people na-efolo gị mana ị na-efolo ofu onye ndị na-ekele m Deputy Jesus ka ihe ọ na-egosi without that people can you stay? Without those people, can you stay? That's why they like and they when they do obia do pure. Hana meye, mother need to work in obia de pure. Mother Lord Junus, take Ghana about Chifimo. Chifimo, when you're on the at the Facebook auto and you must comment and comment the and the negu umpadu men give me a gaba. Upon the claim like I don't get a full better email. What of the no also on your you must comment and recommend you. Una free is that Deputy Jesus when more than worry for. If they not say you won't get now you go a coyancy or go you make it in your own problem. One boy and a boy Yahweh something. Can go only person where he came and don't go change Uchideke. Source of God. More than worry for. When they kill women. Women and in Aboy, Chileke Boyoko, Chileke open there, it's so tan na bogi gano. It's so tan nagogi nas, Chileke open the Megi Kamega, Egano. Yeah? I didn't make Kusumu Umun, I made reply, yeah? And then feeling I made blog and a blogger and when I'm I don't want to reply them on the book. Mother top can name on boy top. Oh, don't join these people. Look at your page, they know 1 million page. Because people loves you. Oh, well, quick room, but say about Umuchuku. Now, so much you see it better. Every mother did the mother naked. And I say, Umuchuku Africa, they can get a Yana Chokon happy in a joke, I can't coon every day. Oh, yeah, the money now will tell you, I join in these bad people. But I can't get more anything. That guy, he's checking, I go to him well past 2. Don't join them. Only sit to go now, or I took again at the toss. Ogo badalo David the Yahweh ne ku ni mere nka onye gburu career David wezugo ezugo ka gburu David African boss ya ọ dị ka ya gburu n'ọnụ African boss ọ dị ka onye eribeni for ezugo ka o je try ya man of God onye ana chi ya dị na mma ezugo TV si otu go ye me nka before 1 month o ye me nka ezugo gwa na onwere for mana ka ana Chineke gba mgba Keta when can I get on a page here? All of the page here. You can't fight man of God. If fight here, you no problem. So you now when the blogger say I like it. Oh, I never go one equipe. I been a FIFA. Or to FIFA say what best. I been on this saga. Only was in what the best Ogechi Okeke Njaka. So I guess name I grammar. You try call on finish your own. Jpac and Akwa problem on our body. Ndị bloggers ibe na akọ irizie so maka no kere ka na akọ iri gwanu Jpac aga me test agwara ya yo dey even negu
ya ga-agwa ndị a ya ga-eme test agwara ya ezigo global daalụ ya ga-eme test agwara ya Ogechi ya na-amụ Ogechi ya ebe a ọ gbarịcha ọbata ochecha ga nabata ọkwa ya ka ọ bata ọ ga-ete live test ụta test ahụ nweghị ọ na-aka ị na-ege nwanne m daalụ Nwachukwu onweghị ọ na-aka ị na-ege ịghọtara so agụgbọọla ihe anyị na-agwa gị wadịza eme onye mee esi na ị ga-egbu ya ị ga-eme nke a ị ga-eme ya nke onweghị ị ga-eme ya you're not God ife ị ga-eme nwekịta ịpụta mepe ọnụ ga ayọ Ebuka mgbaghara because ama m na ka ị na-agwa okwu ahụ he will forgive you failing to do that efekwa onye ọ na-apụta n'ihu akwụkwọ kwuo okwu anyị ga-adara ya anyị ga-ekwu maka ya ije na nke dibịa mee jee ebe anya jere anya gị gbaa vidio na nke Akwa oke ịgbacha vidio iche ka anyị hapụ ịgwago okwu ịzọ eche ukwu ebe anyị zechekwa jọọ na nke Ebuka Obi kọrọ gị ọkara ị na-eme ọfụma anyị asị gị na anyị na-asa akwa oyi anyị asọ gị na gị na dibịa emekọrọ ihe mana unu mee ya etinye n'ihu akwụkwọ maka itinye na ihu akwụkwọ ndị ga-eme analyze ga-emekwa analyze because onye ụkọchukwu ọnwụ na-eje bịa dibịa ajụọ ife o jere ime ọ sị na o ji inye dibịa kaadị anyị ajụkwa ya ajụjụ ọsọ dibịa ahụ so ọnwụ na inye dibịa kaadị ịmakwazi nna gị anyị ajụkwa ya ajụjụ olesi ma ọ na otu ihe n'ihu akwụkwọ si na ha na-ewu tụkọrọ ọnụ na ha na-etokọrọ mgbe a pere mpe wejere kaadị anyị ama ama nke a dịrị nwe iche ma ụfọdụ ahụ na-wejere nwa dibịa kaadị anyị fi osi na sharan na-apụta anyị ga-atara aja n'ihu akwụkwọ yes eziokwu na anyị niile we ofu ofu a na-agbafu n'iro ha kerie mana ka ịbazi ebe ahụ anyị ga-achụkwa gị ife ijere ime so ọ bụrụ arụ na ndị mmadụ jụrụ gị ife ijere ime na nke Akwa ma ife ijere ime na nke afọ ya maọbụ ịghọta nke a dị ọcha we must talk about it ifere ya ị na-aga agba oge saga hapụ oge aka na onwe ihe o megara ndị ọgị bụ ụzọ chọ ya okwu oge nwegoro ihe dị ya n'isi ọ na-emegori gbasara Jpac ndị bloggers niile ọsọ ruru 100 pụta onye ebere m na-emere top o we love you so much Jesus na-eme mmegheri because I know that na gị na chi gị dị na mma esozi na some bloggers ndị na-enwere ife juru ihe dị ya n'isi nke a na-agbagharị na be dibịa ma achọ ịkpa afa ọ dị ike nwe ihe afọ lụrụ ya onye ahụ nwe ihe ndị mmadụ valụrụ ya ka ị na-aga elegara anya were eso ya eme mmegheri pụtara onwe gị mere onwe content ekwere ka atịta gị don't allow ekwe ndị nọgasị 1 million follower 20 million even 3 million follower jụọ ya ebe ha nọ tata ọ ha gbagidere ihu gbaba azụ jụọ ya ebe ha nọ tata ha gbagidere ihu gbaba azụ Jehova hapụ ha ya ọdị ibe na-ekwu so eso na ndị na-eme ada iwu ego ọsọgoro akwụọ gị inwere right mmadụ kwụọ gị ụgwọ ikwuo na ime ihe a isi ya Jpac akwa nke a I will not do it nwata mara gị na mma so ọnwụ na ụnụ fụ ile na ụnụ na-ekwu eziokwu na ndị ụnụ manye ụnụ na-eme gwarị Jpac ga-eme test agwara ya gbarịzina because ọ gbarịcha ihe niile anyị na-eche na eme agbarịcha ihe niile anyị na-eche na efu ka m kpọrọ ndị ọzọ afa tọpụ efu ka m na-akpọ ndị ọzọ ama m many of them na-eme nkọsasị ha enwere brain enwe ife mma enwekwu mma gwa akịta mma agwachata ha na ọgụwa mma nwee prestige ngụwa mma nwere integrity don't spoil your name because of chicken change. We love you, top O. That's why going more than 7 years ago. You are doing well. That's why I'm following him na guy who's on my way. I'm following him na guy who's on my way. On was a no everywhere. So I go on even not say, well, okay, Ogechi Okeke. No more good on our rocket. I jacka. Have that woman. You're the nigga. Have that woman. It's one of the boy away. Nigeria na bona board abokoro chakwa sonya na edebere sonda na edebere FIFA World Cup FIFA best Ubesi and Zidane so Ogechi wu ya offense na ye gbasa saga ana agbo ewo cause ebo se wote information ka na moro na ndo na enye gi owure o ya ku nne amago onye ona mogori ga ada jo ndi ni le face gori ya acho me ikpa afa about 4 content creator or 5 mmagoro face gori ya mgba all ha ncha ni na yi all Anthony with the fact I'm on a connecting fact. On a connecting fact. On a ziggy fact. So getting all ya so the I could say no why you bought I don't fall.
Why Babu? After magic in a German room. Ah, you will die. Oh, yeah, you are the China art of him. More cana, yeah, film cana art. So, yeah, in a boy in a male film. Why you can if you could? Don't get to watch the go finish a good on an art film again. So, I go on the end and say, well, Ogechi face in him. You're different. Ogechi face in him, and I want Akwa, why I can work. Oh, what the call of man. You're different. So, the woman got off man. I don't care about the mother at the Yahweh. Now give me your pony. Only marry you the viewer Yemeria Tatawo. Ezugo. Oje Mago Ezugo. Where are Ezugo? Where are Tia the number? Lose your page, Yosbo. God lay page video members. All the command number comment. If you want to fight, don't fight a man with grace or a Chiaco. David, why you fight an Ezugo TV with problem? As I know, I fight or block fight. I'm a way Mama Kagina. One time I had a logo Ezugo TV. Ezugo the Budisa Jaja. You know, they don't want to go and a chair number. You got to quiet. Eh? Go Badano. A better chair. Yes. Ogechi Okeke Jaka man was what was squad. Who are you going to fish you? Hey, did they give me? Who do you go to 20 or Pia or you have you about them? Hey, nah, fair. Because I'm not ever also see that because yet you had better than I was here working about. I go bola. Copataba, anime for now. Mana, where there by many more, I happy alaba. You other good. You make it a man to make a yama. I have Pokina Lana. In a member of my which we know. Money Mazenica, I don't know money. I have Pocket because I want mother. You other good. When you are saying I want them mother, but I go one time. Onya ye na ba 5 man onyi na akpọ ma chọ ikpọkwafa mana onye na onyi na agba ya tago e na asị ogwa ndị otu ya si kparịba onye ahụ nwere time gị ọma na ebia main market ọma na mmadụ 10,000 abịara ya main market amadi even though 10,000 people adị mekwuru ofu onye ama na mmadụ 10,000 abịa na nke ọma dị na mmadụ abịara oche niile na-eju ezu ile ojukwa eju so ị na-akpọ nwoke mmadụ afọ ma ọ na-refer ya wee na-egbu onwe gị oge ina asira Mbaka nye ego onye ga-ego ifeoma Mbaka wụ nna anyị ka ọ esopụrụ my father is a good man ikpọ ya wefufu is a good man so nne eche ka Ebuka buru ego bi unu hapụ ụmụazị na-ata afọ ga-enye ego nne waste time unu jebe mgbacha egwu unu naba mmụọ ya na-agwa ya ihe na ihe ọ Chineke agwa ihe ọ na-eme Chineke gwa ife ọ ga-eme ome ya ma ọkọ ma nke a unu kwecha ọnya ma gọvanọ eziokwu ma otu gbara gọvanọ eziokwu na Jpac uru je na azụ lewo Jpac na-asị akụzi ya were vidio ya wejere Ebuka Mbaka Ebuka Obi ka a chọrọ ya ego otu Ebuka sị gị na Ebuka need advertise ị na-emere ya imere Ebuka advertise onye ga-eche ka ọkwụ ụgwọ Chineke ọ bụrụ Ebuka ya akwụ ụgwọ ịghọtago unu na-ewere vidio ọya ka unu na-esezi okwe ebi ụlọ ego ụrụ gbapụsị akọchaba Ebuka ọ sụrụ ụka mana onye unu na-akọjọ ha na chi ya kwụ the more unu na-ekwute ka millions of people na-abịa the more unu na-ekwute Ebuka ka millions of people na-abịa na adoration ya the guy akarịga egwu ị chọrọ ọ nọgidere kpọrịta onwe ya ọnwa Chineke si n'afọ wee gosi gwa ya bịa tọ ndị mmadụ na-agbụ ịghọta na-ekwu ọnwa Chineke gosi si ya bịa tọ ndị mmadụ na-agbụ so n'idiri ihe unu na-akọ unu kọcha ya unu na-eche ka ọkwụ unu ụgwọ unu anụ n'arịnji ka ọ na-eme unu eche na o so na ndị arịnji unu echere Ebuka so na ndị arịnji unu na-adị a na-enwude everyday ịrụ ọrụ rụọ Chineke ọrụ kwupụta maka Chineke onye ga-akwụ gị ụgwọ Chineke ịghọtago onye ga-akwụ gị ụgwọ ọwụ Chineke ọ bụrụ mmadụ so Jpac ị na-eche na ọka ịrụọrụ Ebuka Obi ọrụ ka ọ kwụọ gị ụgwọ ọ dị possible ọfụcha na ụmụazị na-ata afụ ọfụcha na ndị ogbenye wee na-afụ ụlọ nwanne m oge ụbadarụ so biko agụgụ m onye nchọrọ ịgwa okwu n'abalị a agụgụ m ihe nchọrọ ịgwa maka epilogo m vidio gwa ife nchọrọ ịgwa agụgbọọla ya wutere gị na ndị mmadụ na-ata gị na-agwa gị maka ebe ijere je weje ife ị na-ere wute atị ndị ahụ ama m na ị ka ga-erekwe
na ndị wetara na vidio gwa ndị Facebook ka ama na imere datin a ga anara na nzukọ ịghọta so ya wutere gị ọsọ zugbo ga-echi niile efe vidio ma esikwa ndị mmadụ na kiri na onye a ga-eme nke kiri ndụ m n'aka Chineke ka ọ dị mmadụ ama na nwunye ya bikos ọnwụ na mmadụ ga-ana nwunye ya ndị niile na-akpọ m ihe ebe a mgbe mgbe na-eme vidio atans a kwesịrị na ihe a na-akpọ m agaghị eme m afekt ọ na-atụpụ m aja dị m n'ahụ ihe ma ngwa gị eziokwu pụọrọ onwe m ịghọtago Chinwe Samuel daalụ bikodo Chinwe bikodo ịgbara okwu ba ya na-etebe aka arụ ụlọ anyị fụrụ ụbọchị abụọ tupu mma hapụ unu wee gaa ihe ụra nke abalị a ịghọtago abịa ngwa agụ ụgbọala ka ọ hapụ Ogechi Okeke ka ọrụ ọrụ bịara ịrụ ịghọtago mana ọsịkwa na ọ dị ụmanụ nwunye dịara dị ụmanụ ga-efirishi ya na amadị na o firishiri mmadụ ịghọtago ọ ka nsị ka bịa kwuo n'abalị a ana m asị ka ọ dịrị onye ọrụ na mma anyị niile ga-alakpụ n'ulo ma tetekwa n'udere enwe nsogbu ọbụla na Jizọs Kraịst bụ enwe anyị amen emesịa nụ bye bye aka nkwa nwanne ụlọ Ebudol TV onye abịara ọga ọ bụla emecha Peter Chukwu daalụ Chineke olu gụrụ m 6 ma adị m eche ka olu agbachapụ Chineke ebe mere ọ ya agbachakwa because olu gụrụ m na-eme ma adị m ekwutezi okwu aka mana ọ ya agbacha very soon mana anyị nọ n'ọkọchị na ụkwara na-enye m nsogbu ngwe ka emesịa bye bye